Na ezigbo abacha gụrụ m taa, sị ka m mabanyego n'ime Shoprite a dị n'Ọnịsha. Immediately na-abanye, discover this native restaurant nọ n'ime Shoprite. Na jugodo fa how far, ke nke na-eme ka ife fa nwere here. Fa sị na fa nwere abacha, nwee roasted plantain, nwee ụkwa, wụlọ any native food ndị enwe fọlọ. Hey, sị fa ngwa, nsogbu adịrọ, fanyezie m abacha ka ntazie. Na immediately ndị a wụtara dị abacha, sị fa wụtakwa da roasted plantain. Ogbu ọdụ oge fa wụtakwa ya ozugbo. Na the roasted plantain dụgoro ezigbo sharp ya na dị abacha. Makwa ozugbo m metụrụ this roasted plantain ọnụ, ha ọbagodo m n'isi because ọ dụgoro ezigbo sharp. Without wasting much time, m bido dissolve bagodo abacha m golu because abacha bụgoro ife bụ m wee batagoro this restaurant. Otego ọgụ balụ m ntụfa si wee garnish goro dị abacha bụ ife tọgolu m ezigbo ụtọ because ọ dị very delicious. Ka fa si wee garnish ya, ma akwụkwọ aṅara, ma aṅara, ma ee, hey, dị azụ fa tinyezi na ya bụ ife tọwaziri m ntị highest because dị azụ ya ọ banyesi ka m na-etinye n'ọnụ, ọ na-eme ụtụ, na-etinye n'ọnụ, ọ na-eme ụtụ. Dị azụ banyesi na ọfịala alụ dissolve si adịghị abacha ahụ because the abacha tọwagolo m ntị, ọ dị very delicious. Ọmụ this season, ọ bụ onye na-achọ ebe ihe eri ezigbo native food dogoro ezigbo sharp, ọka mma na-eji ọsọ onye na Shoprite. The name of their restaurant bụ The Root Restaurant. Na the signboard dogoro there bụ native restaurant. So immediately ịbanye, jiri nwayọọ butuo mmụọ wute ezigbo native food dogoro ezigbo sharp. O wee bụrụ ihe, ụmụnne m, ka ọ dịnụ next time.